ụmụnne m ụmụ Igbo ekelekwa m unu ala isi ike wara unu ọjị asịkwa m unu aṅụrị ọnwa ọfụrụ n'oo udo dịrị ndị chọrọ udo ọgba aghara dịrị ndị chọrọ ọgba aghara ihe nna agọrọ unu n'ọfọ n'ime ọnwa ọfụrụ anyị banyere dịka ọgụgụ nwa bekee si wee dị bụ ọchọga ihe ga-eme anyị n'ime ọnwa ọdachi akọkwana n'ụzọ ya onye chichiwara anya ọjọọ n'ebe anyị nọ a sị m akịrịka bụ ekwe ya aja n'anya ọkwana ihe m gụrụ n'ọfọ wee si ebe bere ugobere nke si ibi ya ebikwana nkwu ya gbajie ya o wee bụrụ ya na nkịta ata ụmụnne m ana m ekele unu a sị m ife dị mma mere unu ana m ekele unu niile na-esonyere m n'obodo unu nọ n'ebe niile unu nọ ka unu si esonyere m ma na-akwado m asịkwa m ihe ọma mere unu maka ndị bidoro isonyere m ọfụ ana m ekele unu wee sị unu ka anyị gaa n'iru n'ụgbọ unu banyere ụmụnne m bụ ụgbọ na-ebuga mmadụ n'ebe ọ na-aga ụgbọ m anaghị ebugakwa gị ebe ị ga-eje gwuo ndị ọcha wayo wee nata ha ego ha mba ụgbọ m adịghị ebujekwa gị ebe ị ga-eje zuo ochi ụgbọ m agaghị ebuga gị ebe ị ga-eje megide mmadụ ụgbọ a ga-ebuga gị ịghọta ike nke onwe gị ị bụrụ ezigbote onye Igbo na-agọ mmụọ ịmụta ego mmụọ ma ọ bụrụ na ị mụtabeghị ego mmụọ ya bụ ebe ụgbọ a ga-ebu gị wee gaa iwu abụkwa na ị ga-esogide m wee ruo n'ụgbọ a n'ebe m na-aga maka na ebe m na-aga eteka isogide ma ọ bụrụ na ike gwụ gị iritukwa n'ụgbọ a ihe mma bụ na onye na-eje ije ọ bụ na o rubeghị ebe ọ na-aga na ike agaghị agwụ ya mụnwa bụ ọpụrụ iche erubeghị m ebe m na-aga ike agaghị agwụ m o wee bụrụ ya ọ bụrụkwa na tata biziga ife iru ma ọ bụ ịnụ olu m onye ifuru iru ya na onye ịnụrụ olu ya bụ nwanne gị nwaanyị eze nwaanyị oge eche ọpụrụ iche amụma bụ aha m abụ m dibịa nwaanyị eji m okwu ọnụ mmiri na ihe niile dịkachasike ya bụ ihe m ji azọ ndụ nkụzi m ga-azọkwa gị ndụ ma ọ bụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi a abịakwana m ọzọ dịka m na-abịa isiokwu m tata bụ ka ị ga-esi wee wepụ bad luck na rejection ụmụnne m na-asụsụ nwa bekee ụnụ ma ihe bụ bad luck mkpochu ihu bad luck bụ mkpochu ihu akọwawa ya o buru ibu mana gị nwa bụ onye na-anụ olu ịma ihe bụ bad luck ka ị ga-esi wee wepụ bad luck na ndụ gị ya na rejection obere ihe ajụ gị obere ihe mmadụ ajụ gị enweghị ihe eshewokwu ka m na-akpọ ya ịgawa ebe a na-arọ nrọ arọcha ibe gị agaghị aghọta gị o wee bụrụ gịnị ya bụ mmụọ na-eso gị mmụọ bad luck na rejection na-eso gị ọ dịrọnụ mma ụmụnne m ihe m chọrọ ịkụziri unu bụ ihe unu ga-eme ka unu si na ya bụ ajọ ọnọdụ pụọ rejection nwere ike ime gị o ruo oge a ga-enye promotion n'ebe ị na-arụ ọrụ agaghị enye gị ihe ịma bụ ịtasa nsọ afụfụ o ruo mgbe a ga-eru uru n'ime ya akwapụ gị ofu akwụkwọ ọ dịrọnụ mma ụmụnne m ị ga-esogide mmadụ mgbe ọ na-enwe ihe ọ bụ onye ahụ nwezie ihe ọ bụ onye ahụ akwachapụ gị ọ dịrọnụ mma o wee bụrụ ya ụmụnne m na ihe ị ga-eme gị bụ onye na-anụ olu bụ onye na-akọ mmụọ bụ onye Igbo kwere n'ike nke mgbe ochie ife ị ga-eme bụ ikpopụchi gị gwa ya nekwa ihe na-eme gị ịkwacha chi gị nekwa ihe na-eme gị na tata na ịchọ ka ya bụ ihe aha na-eme gị pụọ ịkwacha chi gị ka isi agọrọ chi gị ịgọrọ chi gị ije weta akwa mgbe ị ga-eme ihe a nwanne m na-anụ olu m na-afụ iru mbụ oge aha anyanwụ nọ n'ọkara na abụ ya bụ ihe dịka ebe 1 maọbụ ebe 12 ọ ga-abụ iguzoro ị na-afụ anyanwụ ị na-afụ inyogo gị bụ shado ị na-afụta shado gị ịfụ ha shado gị aha na-enwe anya ebe ahụ isi afụ inyogo gị wee taa akwa kpụrụ ose ọjị n'ọnụ ụnụ ma ihe ị ga-eji ose ọjị maka iwechapụ ụra akwụ mmụọ na ụra akwụ mmadụ ife ga-abụrụ anyị ogbochi na ọ bụrụ na anyị akpọba mmụọ anyị agaghị aza anyị o nwere ike ọ bụrụ n'okwu ọnụ anyị ma ọ bụrụ ihe anyị ribara n'ọnụ anyị o nwere ike ime anyị akpọba mmụọ anyị ọ gaghị aza ya ka eji wee sị were ose ọjị tinye n'ọnụ ose ọjị ọnụ ọbụla masịrị gị ịmara ha na ose ọjị adịghị enye gị nsogbu i were ya ụmụ nwaanyị na-ejikarị ose ọjị 7 ụmụ nwoke na-eji ose ọjị 9 ya bụ 9 wunye ya n'ọnụ i wee wetazi ya akwa ka mma iji mee ya bụ akwa Igbo akwa ọkụkọ Igbo ọ bụrụ na ị nweta ezi akwa ọkụkọ Igbo were akwa nke ruo gị aka wee mee ya ịkwụrụ na inyo gaa iwee kwubiwe okwu i wee sị ihe ọbụla bụ ihe na-eweta ọjụjụ mkpochu ihu okerie gị n'akọ dịka a ga-ekegharị ya rejection bad luck ihe si na mmụọ ihe si na mmadụ maka mmụọ nwekwara ike ime gị ya ọ bụrụ na mmụọ na-esogharị gị bụ mmụọ na-adịrọ mma
ọ bụrụ sọnsọ ezigbo mmụọ na-eso mmadụ, mmụọ na-adọrọ mma bụ ajọ mmụọ nwere ike ịdị na-esogharị gị n'ofu ihe ma ọ bụ ihe ọzọ. Ya bụ akwa ahụ iji n'aka bụ ọ bụrụ na mmụọ kpatara ya, bụrụ na mmadụ kpatara ya, na mmụọ onwe gị ga-enyere gị aka ya bụ ihe apụọ na ndụ gị. Ikpesịa ekpesịa ihe niile aha na-eme gị, ụzọ ahụ ịma isi nwee bad luck, ụzọ ahụ ịma isi nwee rejection, kwuo okwu n'ime ya. Ikwuchi okwu na ya, weta akwa weta ya nso n'ọnụ gị, ikwuchi okwu n'ime ya, i wee were ya taa ka ị na-ewepụ ya bụ rejection na ndụ gị, mkpochi ihu, ihu ọjọọ na taa ka ị na-achọghọzie ọjụjụ, ịchọghọzie ihe ụta, ihe a na-akpọkarị ya obere ihe ime mistake ataba gị ụta. Ikwuchia ya, were ya fichaba arụ gị, fichawa, ifichacha arụ gị, i wee were ya mee gịnị, wee nye n'isi gị. Ijide ya n'aka nne, nye ya n'aka ekpe ka inyepụ ya enyepụ, inyecha ya n'isi gị, ị mara ebe ahụ inyogo gị dị, ebe ahụ ị ga-afụta inyo gị, pịawa akwa ahụ na ya. Ị ga-ejide akwa, jide edo n'aka, akwa n'aka nne, edo n'aka ekpe. Ọ bụrụ na ị were ya pịawa ebe ahụ, wetazie edo a tinye n'aka nne gị, wee wụọ n'elu akwa ahụ, wụọ ya n'elu akwa ahụ. Nwanne m, ya bụ ihe ị ga-eme. Mmụọ nke ihe ụta pụọ na ndụ gị, ijezie ije wetere m nchụanwụ scent leaf, iwetere m bitter leaf bụ onugbo, weta ha na-abụ, chịkọta ya ọnụ, rọbe ya, ị na-arụ ya, ị na-ekwu okwu, ikwuchi okwu, itinyekwa ya mmiri ebe ọ ga-ebu ibu. Weta grace perfume, gbanye ya n'ime, chọọ ofu galọn, gbanye ya. Ị ga na-ewere mmiri a na-awụ arụ. Nwanne m, ọ bụrụ na ime ihe a, ị ga-afụ ihe dị iche na ndụ gị. Ya bụ nkụzi nsị ka m bịa kụziere unu n'ọnwa Juun, wee sị na ife ọjọọ ga-ajụ unu, ọnwa ike ga-ajụ unu, emewe emete ga-ajụ unu, ihe ọbụla ihe mkpochi ihu na ọ ga-ajụ unu, nso mmụọ nso mmadụ ga-ajụ unu. Bido taa gaba, ihe inu agaghị eketezi oke na ndụ unu ọzọ. Ọ bụ mmụọ na-eweta ya, ọ bụ mmadụ na-eweta ya, mmụọ ndị dị ndụ, mmụọ ndị nwụrụ anwụ, ndị akwara akwa, ndị a na-akwa ha akwa, nke na-eweta ya na ndụ unu. A sị m na ọ ga-apụ n'ime ọnwa Juun a. Wee na-asị dịka i mere ihe m kụziri n'ụbọchị nke taata, na ị ga-afụ ife ya. Wee na-asị ka ọmaka mere nwoke mere nwaanyị na-esonyere m. Udo dịrị unu, ya gaziere unu. Onwe ihe gbagwojuru gị anya, ọ bụrụ na ịbata na WhatsApp dịka akara ekwentị m bụ 07067582843. Ịbata na WhatsApp, ị gaghị akpọ m akpọ. Biko, ife ị ga-eme bụ izitere m ozi site na nkụzi a m kụziri. Ọ bụrụ na o nwere ihe ọzọ ị chọrọ ịjụta m, jụta m ya bụ ihe ị chọrọ ịjụta m. Achọna ka ị bịa kpọọ m akpọ. Ọ bụkwa na ajụjụ ka ị jụrụ bụ ihe gbagwojuru gị anya n'usoro ịgọ mmụọ, agwa m na m adịghị akụzi nkụzi omenala, aka mpeka ịkụzi nkụzi omenala. Ihe m na-akụzi nkụzi bụ otu mmadụ ga-esi wee ghọta ike nke onwe ya, mbido ịgọ mmụọ, ya bụ ikpe ekpere dịka onye Igbo. Ya bụ ihe m na-akụzi, ya na ihe ndị ọzọ. Dịka m gwara unu na abụ m dibịa ji okwu ọnụ, jiri mmiri na ihe niile dịka isi ike ya wee na-azụ ndụ. Ya bụ ihe m kwuru m na-eme. Ọ bụrụ na ịbata na onwe ihe gbagwojuru